n'ịga n'iru na ntụziaka gọọmenti nyere ịfụ na-eji egbebere ugobere wee ndị mmadụ n'ọrụ na ndị nkụzi. Gọvanọ Soludo nyere ntụziaka ka ene n'onwe ya bụ ụbọchị Satọde na-abịa abịa. N'okwu ka Komishiona steeti a na-ahụ maka mmụta ọkammụta Ngozi Chuma Udeh sịrị na a ga-enene ya bụ ụbọchị Satọde ga-abụ mkpụrụ ụbọchị 11 nke ọnwa Juun 2022 n'ogige ebe nke ekwusịrị. Onye ọrụ anyị Theophilus Okoha wetara ozi a n'ebe o zuru oke ka anyị sonyere ya. Ma Udeh kwuru na dịka atụmatụ nke gọọmenti steeti a si wee kwụrụ iji bugota ọnọdụ nkụzi na mmụta na steeti a haziri ka enwee ule a ga-elele ndị tozuru etozu ebe ndị nkụzi ga-akụzi nkụzi na steeti a. Kọmishọna Udeh kwuru na ọgbata uhie nke dapụtara na nlele nke lere na Satọde gara aga bụ nke gọọmenti na-atụghị anya na ọ ga-eme maka na o si n'aka ndị na-achọghị ọdịmma nke steeti a bụ ndị chọrọ ka ha wegharịa aka ntụziaka nke gọọmenti site na ịmaba aka n'ihe ndị a na-eme. Ọ kọwara na ọ dịghị mgbe gọvanọ nwere onye o bu n'obi karịsịa inye ya bụ ọlụ ịkụzi nkụzi ma kwue onye ọbụla nke tozuru etozu ga-eso lelegharị ya bụ ule nke a ga-ele na ụbọchị Satọde abalị 11 nke ọnwa Juun n'afọ a na ọtụtụ ebe dịgasị iche iche ndị a ga-amapụta na steeti a. Ya bụ kọmishọna kwere nkwa na ebumnobi gọvanọ bụ ịhụ na etinyere onye ọbụla n'uche n'ihe ọbụla a na-eme gbasara ya bụ atụmatụ. Theophilus Okoha maka akụkọ ụwa ABS.